ị bịara m egwuregwu ka mere adịmọị biko ka aha gị aha m bụ Innocent Nnadị ka ngalaba na okpuru ọchị si na ọnụmara isi n'ala amụ Enugu steeti ebe na Enugu steeti Nsụka ebe na Nsụka ihe aka ebe n'ime ihe aka ka ebe ọnụmara ebe nna amụnya mmewu nwanne ị bịara m egwuregwu ihe aka ugo ihe aka ị bịara m egwuregwu ihe a ndewo biko mgbe ị dị ntakịrị dị ka ị dị ntakịrị o nwere manya gara takara agara m takara m agara m n'ụlọ akwụkwọ na ugo ihe aka CPS ugo ihe aka ebe gara akwụkwọ ị bịara m egwuregwu biko m jụọ gị nke a mgbe dị ihe dị ka afọ iri ka ihe iji eme n'ụtụtụ tupu ị gawa akwụkwọ ya m na-eriri bụ tupiri nri ọka bịa na-eke na ndị agbelu mana ndị Nsụka banyị na-eke otupiri anya ghara azụ ị bịara m egwuregwu biko ka m jụọ gị nke a akwụlara nwaanyị alụgo m nwaanyị mụchago nwa kwụsị nwa ọ bụ ụmụ m na-amụzi na ka m jụọ gị nke a ọ bụrụ na kedu ihe ọ dị ka nwunye ị ga-eme n'ụwa a ga-ịgba ya alụkwaghị m ọ bụrụ na nwunye m ejekwuru nwoke ọzọ ana m agba anyị ọ bụ nsọ be anyị ọ bụ nsọ ala be anyị biko ka m jụọ gị nke a n'etiti nwoke na nwaanyị ka ndị ka dị atụ asị ndị ka asụ asị bụ njikọ m ndị ikom ndiko ka ihe jikwuo nke a ya m ji ekwu na na enwe anyị na-awaride ndị omeketeke ịghọ mmadụ ole ka ị werela taa anụga gị aga ya nwekwaga ya na ihe ị na-ekwu n'onyonyo na nwunye ị ga-ahụ ya mana na-awere ya aka gị na ya bi ọfụma na-akọ ya maka na ana m agwa okwu asị ị gara egwuregwu biko ka m jụọ gị ọnwụ ka Chineke si mere gị ebere taa ya hụ na iwu onye isi ala Naịjirịa kedu ihe ị ga-agbanwe n'ala Naịjirịa m ji agbanwe n'ala Naịjirịa bịa ememme agwa nwochi onye megbuli ibe oru nwatakịrị oru ọgaranya maka na ihe na-ada nwochi bụ na ọ bụ ndị ọzọ wuru ọ ga-eruwe taa anyị ndị Igbo ama ma na-egbu anyị Igbo ama ma anyị dị na Naịjirịa ị bịara m egwuregwu ọkwa imere takọrọ ọfụma ka m jụọ gị nke a ị na-agụ ka gị na-akpụ isi ala ana m aga ụka Katọlik be m na-eje ị ga-agụrụ anyị abụ ọma isi 23 n'Igbo mbe mfe bụ onye nye nsogbu mbe mfe bụ onye nye nsogbu maka na n'oyibo bụ anyị agụtọ mana mama agụkọ ya n'oyibo ọkwa ị gara takọrọ ọfụma gụrụ anyị abụ ichiri Igbo si na ama ruo na ze ya ba chezo memo nfe na mna ụmụ agbadata ma na bụ isi da ABCD mgbe ọmba anyị ga-anọ ma mgbe agara abụchide aga ma aga abụchide nwọchi ịga abụchide na Naịjirịa nwọcha enwere ike iwe ihe aka sef ọgwụ ya gwa m jụọ nke a ibi mere ọnụọgụgụ kedu ọnụọgụgụ ka ihe enwe ha na naira be nna gị akọ bụ na idermen mere mbụ eto esa itenani ịnọ ịtọ kedu ihe chọrọ ma ekwu na naira ihe ọ bụ na naira bụ 1 million ọnụọlụ oyibo gbasọ m sụọ na bụ n'olu Igbo 1,379,040 1 2 3 1,337,137,900 1,379,043 naira. mana esi na iwe onye Nsụka ọkwa ya onye Nsụka ihe soro na awụrụ Igbo ọkwa ya abụrụ Igbo ka m soro ị soro 1 million m sị gị soro n'Igbo gị ga-were ya na-akpọ na bekee ese m sụọ ya na kpọọ ya n'Igbo ego ole nwe ya na naira n'Igbo puku 13 na ịsaa na itenani na ịnọ na ịtọ ya bụ na nwere ka m si bịa ịzụga ahịa ugbu a ma agwa gị sị gị gosi m ya na puku 13 ihe m kọrọ a na-enye egwu ka ihe nwa aha gị ọzọ Innocent Nnadị ka ebe isi n'isi esi m Nsụka onye ihe aka n'ime ugo onye ihe aka ị ga-akpọpụtara anyị ihe aka n'Igbo ihe aka n'Igbo kpọpụtara anyị ihe aka n'Igbo IHEEKA get out of here. Shut up,